not the hot. No, hot. Let me the dabber. Okay, let's go dabbing. Makeup. Give me food. On the fan. Makeup. Come and dab. Hello. Biko ebe ọbụla nene masị m udo dịle nwoke na udo ya dịlekwanụ nwaanyị biko sị ka gbagodi break na evangelist Ebuka Obi Fada Mbaka Kogotigwa na other things happening na biko gee m ntị ije na page m kịta achọrọ m ka ikiliki on onwe video ya afọ mmemme premiere tomorrow echi bụ Friday because emebu me announce na mmemme premiere my first official series na this channel because the reason is because beyond our control enwebu ebe ọzọ actually itinye bụ ihe mana issue to that movie na English. So we try doing everything we could. Everything happens to go haywire, coupled with the fact now because of the challenges I with some clip we be corrupt off, we giddy. We may try recovered 90% of them, but we really thank God for everything. So now the series is ready now. And I want to use this opportunity to go down them man bikono. Monyo bona na abala mamba, mando bona na akpo mi biko chele no kita. Chom ki ije na my profile, ije na my page. You click here, you feel the pastor's daughter, bracket my true story. You tag you fear episode 1. As an man with you every Friday by 8 p.m. So I video Ishi. Because about being on half video, Kabaru pay attention because the story is all about a pastor's daughter. Pastor Hamotalonwa happens to be the only child. Hamota, and along the line, the father and the mother are not together, but Hakana hold things together. But what happens along the line? Yeah, female parents in the mota henia. In the mota is not necessarily a walele pastor, but I have a reason whereby Okuaju channel towards being a pastor's daughter. Not a good because you guys have to lead by example. Unamokwana, he deprive women the freedom on what he had to lugulugia is as much as Ibu Mwahi, Woka money hapolia, Guyana, a wepo akanoko, Ojozia, Okwahaleya. Onawata, I can ask what I lay Hoju Molanya, Ola, Apiananya. I will not speak much about our videos, about the series Manabiko. Kabaro Jana, my channel, Ketanua. We have feared this argument as premiere. As Guinea, premiere. So say needed a week email. Click here on the notify me. Because Ishi, yeah, Diego, because I need all your support. I need all your shares. I need all your subscription, and I also need your likes. And also drop your comment. Here again a 13 episode video. Actually, me with here about Madam because people doesn't have much time in their hands now. So I need you make 13 episodes at least 10 minutes, 9 minutes, 10 minutes, 9 minutes before my name in any chaya. Reason natural can we take or join not together because who know man now. Some other things I name a channel like and them mother gallery baby they were distracted by one or two things. But Nkabun Kai actually I know Igbo for the benefit of Ndana Ru, then I know Igbo, and then I got one Oyibo. And one your friends in the hand Igbo, now go to Igbo. Nkabo de maintain the Ishi Hakahano. Oh humbo na giddy. Yeah, be how Kochalaka we see. And now what I have behind Kochalaka is in this movie holding Obu suspense, but I bet you will love it. Because Kabakwanaro support, I just Ghana my page, Keta, Onansi, go see her Keta, Jana my page, click on notify me. So that time, Nilu Hana Keta, you click here, you notify, yeah. Again, what the notification was 8 p.m. every Friday. So automatically, I am here for getting 13 weeks. 13 weeks are beginning. A month to 4 weeks, another month to 4 weeks, another month to 4 weeks. That's in 3 weeks' time. In 3 months' time. I am a chaya. Bikono. So Luna in this episode, I'm na be here. You will see the manner, no matter what. Support to an eye. And Kabukwan again. Kai Bikono. Nelana ya kai mokwa nike we na-eme ọzọ. Maka ụfọdụ oge ihu na apịam na woto na comment section ụfọdụ oge ngocha ya mala church because na onye unu na-agwa okwu bụ azụ anụ ụka. I pick the ones I want to pick for my own good and pick correction.
mana ndị agha abịa na-akpọ m iyi mago gidi a ịkpọ m iyi onwe ha wepụ m n'arụ. Most times ịchọkwa ịkpọ mmadụ ire aze we esitile mmadụ okwu onye ahụ aghọta ihe ị na-ekwu without you insulting that person. Nobody is above correction. Correct him, I welcome correction. Ọ bụrụ na ndị ama enweta correction, you will not see me here today. You will not see me here today because ndị nọba na channel aya from beginning maka isi wee bido amakwana ka isi wee na struggle mgbe ahụ. The first microphone use na channel abụkwanụ mmadụ kụnecha video m nye m sendeli m ego ngoti ya unu amarọkwu na nna ana ego maka na ọ dịghị mma inye m ego natala ahụ m chọrọ ego nye m ego onwe ihe ọbụla m post like si na anyị chọrọ na to commend you inye m ego so m send ya account number ma send ya ewekwala m enwe m ya na ndụ ka nsolekwana ibe m na-enwe sọsọ aṅụrị biko na ebe anụ nwanne na ogboro of niile ka unu asa na anya you are doing this for money. It's not about the money. Na-enweta ego, I find a way to channel it to something. Ọ bụrụ na na-enweta ego je na-agba oringo ọ bụrụ na video m ya ma na akwa bụ nri anụ m enwe m akwa ọfụma ime na m echenji be ha ebe na-eme video echenji be ofu ebe aka nka na-anọkwa. Ọ bụrụ na ịpụkata fọm ebe a tata fọm ebe Banana Island echi no onye na ya na-ehu mmiri a na-akwa na-achụ oke biko na ndị bai support one of that series biko ka ọ dịle onye ọbụla na mmalisi ọ niile na-afụkwa na advert n'iru ya ịmalisi anyị ma na ihe a bụ okwu kwesịrị na ya ekwu ka ọ dị mgbe ọzọ bai ka ọ dị. Question. Don't you think after all she knows you're still confused? Is that what you're telling me? You really need to shut up your mouth sometimes. What do I know, Mom? Dad, what do I know? And please, I want you to stop telling me to shut up my mouth. Like I said. And action. Do you know why I call you like this? It's not necessarily because I am a king or because our father is the king. By extension, you're a princess. I call you princess because of the potential I know you have.